maka ihe anụnwa? Kee ihe i lo maka ihe anụnwa? Igbo slangs anyị ga-eleba anya ya tata gụnyere ndị a. Nke mbụ, ị nụ ka mmadụ sị ka anyị nwee, mmadụ sị gị, "Chioma, bịagodu, bịagodu, bịagodu ka anyị nwee." Ya bụ na onye a chọọ ka gị na ya kwuo okwu ya, okwu ọ chọọ ka unu kwuo, chọrọ ka ntị ọzọ nụ ya. Ya bụ gị pụta, ee, ọ sị gị emechaa anyị ga-enwe. Ya bụ na ọ chọọ ka ọ bụrụ sọsọ unu abụọ ga-ekwu ya, Ka e ghara inwe ntị ọzọ ma onye ọbụla ga-anọ mgbe e kwuru ya. Ọgbanje na-agba. Ọgbanje na-agba pụtara na ihe niile na-eme. Nke sị ya ka ka oke ka ihe si aga, sị nwanne, ọgbanje na-agba o. Ya bụ ihe niile na-eme, ihe na-emegasị. Ka ife i lo, ka ife i lo. Ọ na-agwa ihe abụọ: ọ na-ajụ gị ajụjụ ma ọ bụ ọ na-aja gị mma. Ụmụ otu ị ga-esi fụ nwata machara mma ma ikorobịa dị ọfụma, ị sị ya, "Nna, ka ife i logodu." Ya bụ na ị na-agwa na onye ahụ dị ụtọ. "Nne, ka ife i lo, tụgharịa, tụgharịa, ka ife i lo." Ya bụ na ọ na-aja onye ahụ mma. Ọ bụrụkwa ajụjụ, ka ife i lo, ka ife i lo pụtara ka ihe i che, ka ihe i che gbasara ihe unu kwuru maka ya maọbụ ihe na-eme. Ọ na-abụ ajụjụ ụfọdụ, ọ bụrụkwa ịja mmadụ mma, compliment n'asụsụ Bekee. Ị nụ ka mmadụ sị ọ nago, hapụ ya na ọ nago. Ọ nago pụtara na ihe ahụ efugo, ofugo, ọ nago, it's lost. Mpotoli. Anyị na-epotoli ụwa, ha na-epotoli ụwa. Ya bụ na ha na-enwere aṅụrị, n'asụsụ Bekee na ha na-eme gịnị? Ụwa, enjoy. Anyị na-epotoli ebe anụnwa, anyị na-eme ụwa gịnị? Enjoy. Ị nụ maka gwunye, gwunye ebe ahụ, gwunyesie ike. Ya bụ gị nọsie ike ebe ahụ, gị nọrọ ebe ahụ, stay at a place, nọrọ ebe ahụ. Ịnụ mmadụ sị o gwunye, o gwunyesikwara ike ebe ahụ, ndị uwe ojii ya gwunyesikwara ike, ha chọrọ imegharị ahụ. Ya bụ na ha ka nọ ebe ahụ, ha chọrọ gịnị? Ịpụ. Ị nwere Igbo slangs ọbụla ị chọ ka m kọwara gị maọbụ nke ị chọ ka m mee ihe onyonyo gbasara, biko tinye ọnụ na ngalaba okwu ma tinye aka na ngalaba ịhụnanya ma tụsaa ihe onyonyo a ka ndị ọzọ wee hụ. Ka emesịa.